onye a ji mmiri na akwamozu a niile aha ya bụ Ọgbanje. Biko kpọgoro ya afa gị. Okay, ijele Igbo Ukwu a na-etu gị Ọgbanje mmiri. Ọ ngwa ji mmiri niile a na-ezu gị a ga-ezobe ebe a kemgbe ụnyaahụ. Ị na-eji mmiri anyị ezu atọl na mmemme niile a na-eme. Ịhụkwana ya ebe ịbụ onye Orumba Isulo. So mmiri ị na-eji na o si n'akara aka gị ka ọ bụ ị wetara n'ike mpa gị? Ọ mara gị ama? Otu esi eji mmiri na ego ole ka ị na-eji eji mmiri? Mgbe m bidoro ọhụrụ, ihe m ji eji mmiri 5,000. Ihe m mere ejiji 25,000. Oge ibido ọfụrụ ị na-eji 5,000 na-eji mmiri, mana ị na-eji 25,000 na-eji mmiri na. Mmiri anyị ezu ebe a na-eme mmemme owu ike izo adị isi ọ mara gị ama, ọ dị n'ime akara aka ga-abị. Ya obodo ọbụla dị iche iche ị ga-aga nwe ebe a jie mmiri. Ngwa kpọrọ ndị ụwa fon nọmba gị ka ha nweta fon nọmba ga-eji enweta gị. 081 56 119 992 28. What are the number? 081 19 28 229. Ihe ahụ nọmba Ọgbanje mmiri. Onye ọbụla na-eme mmemme n'ala Igbo, obodo ọbụla na-eme mmemme kpọọ Ọgbanje mmiri ka o jere gị mmiri, ma ọ bụgodị n'udu mmiri ma ọ bụ n'ọkọchị, ọ ga-eji mmiri anyị ezu.